Ofu obi ka anyị ji aga. Adanyayi mojere adanyayi adanyayi mojere abigbe nweyi adanyayi mojere abayi nwigwe adanyayi mojere ah oyi na-atụba onye je mmanụ abayi banye adanyayi mojere adanyayi adanyayi mojere ofe obi ezikọba Unu da aga nụ ndị mụrụ m. Afọ m n'ife unu dị ezigbo ọyị ọyị. Ọda na line. Daarụnụ. Gụba eji mara unu mama nụ. Eyija mmanya bụ ofe obi egara ezikọba. Ofu obi egara ezikọba. Yes. Unu n'aka egara. Anyị na-aka egara ma anyị na-eche egwu ma anyị na-aga aga. Gbaga akali m teme m nụrụ ege na-asọla ezigbo ọyị ọyị. Lele. Aga na. Ọbigwe oyi oyi ooo. Jesu me. Hello, lo, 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 lo. Hello, lo. Hi, bịara nwanyị nwe ọdọ no. Ọ bụghị na-atụba nwaanyị nwe ọdọ no. Ọ bụ nwa jọrọ ụmụ nwaanyị nwe ọdọ no. Ọdọ kasị na n'oke gbagbaga shi anụ mma o. Aka na n'ogiri o. Ọ bụ nwa lọnà. Anyị bịara ube ego nwa ọdọ nu. Ọ bụ nwa Agnes o. Ọ bụ nwa Maria o. Onye nwa m o. Nwa ebulacha zụrụ orie ma ya ka mma nụ. Daarụnụ, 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 daarụnụ. Ọmọ ìlànà ògiri bàtọ́ jì o. Ọmọ ìwùjà o, nsígù bàtọ́ jì nwa go. Jọrọ m nwari ego bàtọ́ jì. Ee. Nna m rụ Emeka bàtọ́ jì. Emeka nọ Emeka nwoni. Emeka nwono odokoji nne n'oke gbagbaga egbe shanu mma o. Nwa oshijoke o. Ee. Lọlọ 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 mụ. Ha bụ lọlọ Emeka bịa n'ọnwa. Ee. Nwa bụla ọcha bụla orie gị bata n'ọjọkwa. Anya o nwa m o. Bata jee maga ome nwa. Ome nwa nwa mesị ya bata n'ọjị. Onye cheta ibe m ya bata ọjị na. Onye cheta ibe sịrị ya bata ọjị. Onye cheta ibe sị ya bata ọjị. Ọ bụ nwa Maria nwa mba ọda nwa ogiri. Nwa Maria nwa mba ọda nwa ogiri anya o. Ọ bụ nwa jọrọ m nwari nwa ọdọnu. Nwari nwa ọdọnu anya ee. Onye ọcha m onye onye ọcha. Onye ọcha chere n'ihe nwa m o. Anyị zụ na ya bụ atọ ji. Nna m hụrụ onye eze bụ atọ ji. Nna m hụrụ onye eze bụ atọ ji na. Eje jikọmọgụ bata n'ọchị. Eje goke bụ ododo bata ji n'ebe Emeka nọ. Isi mgbajago n'ụbara n'ọchị. Oke gbagbaga be hụrụ ọjị tana. Ide okoshi igu be hụrụ ọjị tana. Oke gbagbaga shara bata n'ọjị o. Asị n'ibe na gwana dara sọfọ Joshua na ya chọje Enugu. Nwa ọdọ no amechinugo. Ọfọbịa zụka bakara hụ ọmụ. Ọfọbịa zụka kara ọmụ. Ee. Omenwe amụ kara ọmụ. Ee. Nna m hụrụ onye eze bata ji. Ee. Eyi ogiri ọ bụ nwa ogiri eze oshemi ga na-echi na-emeka o. Nwa okego anụmọchinugo nwa m o. Nwa Nwoke gwagwaga ịgwa na mechi n'ugo. Ee, nwoke gwagwaga na aga mechi n'ugo. Ee, ọ bụ nwere ozugbo asa anyị ejaga. Nwere ozugbo nwa ajaba o ajaba m ruru ozugbo sị gị bata n'ọjọ nwa ajaba m ruru ozugbo bata n'ọjọ ugbasa anyị ejaga gị bata n'ọjọ nna m rụrụ gị banara ọjị taa bata n'ọjọ sị gị bata ọjọ. Ee, ọ bụrụ oke ọnụ urokono nweze chukwu ji nwadobara. Nna m rụrụ onye eze bata ọjị. Nna m rụrụ onye eze bata ọjị. Nweze chukwu ji ya bata n'ọjị ya nụrụ onye eze bata ọjị piam ezukọba. Anyị zọ anya. Bụ ọjị eze ya ya. Anyị bụ ọjị na ihe ọjị mere. Ihe ọjị mere. Oyi na-atụ mba bụ nwaanyị. Ma anyị so ya bịa ba support anyị na election. Meze iteke mgbe maọbụ ewu na-eyi. Aga na-echi igwe ọmụta. Anyị basị na ehija mma ndị Igbo bụ ọjị. Ma ihe ọbụbụ ihe gbasara ihe omenala. Igwe bụ ihe omenala. Ma abụ ọjị ba na-eje fọrọ. Anyị begote ọjị ma eweruwe okwu ime na ndị mụrụ anyị, ndị mụrụ alaezikọba, ndị mụta na anyị oyi mgbe ochie ya bịa ụwa ka ebe anara ọjị taa ka jere ụmụ nwaanyị mụta na ya agụ mụta na ya oke nwa banara ọjị taa malisi gwaji agụ mụta na ya oke nwa bụ oyi banara ọjị taa na-ebido ta n'oyi ga-abụ igwe. His Royal Highness, His Royal Majesty, His Royal Majesty Chief Dr. Emeka Allison Igwe. Ebere ego budu unu maka na ya bụ ọ bụ gị ya na-afụtara ma ọ bụrụ igwe. Ee, ihe o budutara anyị Paulina, Paulina, Paulina na-adịta anyị oyi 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 n'ụzọ ere n'ụzọ ere n'ụzọ ere oyi mara chọọchị, oyi mara njeka, oyi mara ekego, oyi mara zọekwa, oyi na-agbafu mmiri, oyi mara kụza n'ụzọ ere ọnụ ya wawa mgbe ofe obi. Mgbe ojokolo n'usoke. Mgbe ojekole na isoke. Igwe na-edu n'oyo. Anyị na-eshi ma ọ na omedihe dọị ịma na bifa na-ewe otene n'obodo ụwa ilegha abajairisi na ọya jego bụ ihe na-eme anọ n'oyi anọ n'igwe oyi je ya akụzi ndị na-anaghị enye ka enyemaka oyi na-enye ndị mmadụ ka Enugu Ezike ile the whole world na nwebe echiche na enyemaka ọ na-anaghị enye iruo na mgbe ọ nọ na Canada na mgbe ọ na-enye ka mgbe ha nọ na Canada na ga aga ma abụ nleta ọbụ adịrịchọ n'okpokọta ndị Enugu Ezike, ụmụ Enugu Ezike in diaspora ha ga na-eme donation eke ndị be anyị nri azụ mmadụ na-ekwo n'efu anụ mmadụ nri eke kwa eke machine evi moto eke kwa ekwanye a n'ọbọ igo na ofu. Ya gbanụ na-ekwe anyị. Ya gba na ekwanye a ha mbọ gba ifo ndị ya anyị na afụ nwaanyị anyị bụ uniform bụ ya gogburie ọ bụghị before no before bigwe gbogogbu na ya mmemme anyị agbasị fọda na anyị na support ya. Ya bụ n'igwu. Nyemi bịara na isokoyi ma nwụmụra na isokoyi ma lezukọba soke. Ụgwụrụ fụrụ anụ n'usoro. Ụgwụrụ ụgwụrụ ka anyị na shi. Ịmana abịa n'ihe obodo ịmana njem na-abụ kpọkọrọ kpọkpọị mana ihe si na ọbụrụ na ọbụrụ. Ọmụ ọkwụmbe agha anyị ga-ama ihe anyị bụ nwesha bụ ha elelelelelele without njem na onwe ihe na-aga. Onwe ihe na-aga. Without njem anyị ma na ụmụ nwoke bụ zọchire kpolire power ha kpọrọ power nọ ndị agbụrụ ebe anyị si ya fụta nọ na-abịa n'ihe na-ekwu na without njem ebuge akpọrọ ha ebe ejije ka anyị nọ nọba anyị gbara ha. N'ike eze ọyọ ị na-apụ m n'obu juru n'ehọ ma bụ onye unu chọrọ ụba anyị nọ na nke nta ma anyị le ya nọdụ gboridogo ṅụdogo sụsọ daarụ mama m no daarụ. Na-ekpere anyị n'isi ebo ifo anya ọ bụ bido taa. Na ọ ga-abụ igwe, igwe Isugwu, igwe Uweojii Autonomous Community. Na anyị na-arịọ ala Ezukọba, arịọ ala Ozosegbe, arịọ ala Isugwu, arịọ ụmụada Ezukọba, arịọ ụmụada Ozi, ma ha dịrị na ya oyi chere n'ụra ama wisdom o iji ya echetara na onwe ndị ya na-atụ n'ọnụ ha afọ na-echetara dị ma ọ bụ na-echenjili ma ọ rụrụ jere ma ọ rịta dịka na ka o mere o mere ọzọ. Ma ikpekere ochi ba na-eji ama ihe ochi anyị wee mere ikpekere ochi mara oyi for that na ikpekere ochi edo anyị na-echi ma anyị were lee anya ha afọ na-ekpofu mmadụ n'obodo oyibo. Nye ndị youth aka agbanụ mmadụ ọbacha isi na ọbọkado go machine, isi na moto go, isi na enwe akpọ go, isi na ọra every year ba na-eke rice, ma a bụrụ na ndị ya na-atụ n'ọnụ n'otu uhie ma ya eje nri. Anyị ga na-ada Ezukọba ọfụ na mbata abụrụ ngozi, ọfụ na mbata abụrụ ngozi. Njọ kwuru n'ifu, ọkwụrụ n'azụ, njọ kwuru n'azụ, ọkwụrụ n'ifu. Ihe akwa akwa ihe enwe enwe ka Chukwu na-agọzi ebuli elu ba na-agọzi mụ na nchi ọmgba na-agọzi ndị ọnya ọmgba na-agọzi anyị bụ the same n'aha Jizọs. Daarụ, daarụ, daarụ. Akwa anyị fọrọ eze omega na tima mụ na-eyi, eze omega na tima mụ na-eyi nwa, eze omega na tima mụ na-eyi nwa, eze omega na tima. Ala Igbo mama maka ọnwa chiri asha nwa ezi nwa o dejere eze matụrụ ime ọnwa ịnụghọ ma na eze matụrụ ime ọnwa chi ya nwa okegwu nwa okegwu ke nwere ofe yara ndụ nwere m oyire ejeghị jiko maga m n'ahịa o eze ome ọnwa ogere nye igbukwu o eze bụ na agbata ya na-azụchi Enugwu deje n'ihe adọrọ ino anya o ihe adọrọ ino eze ọmatụrụ ime ọnwa, eze ọmatụrụ ime ọnwa lọlị fún ọkọ àtẹ eze ọmatụrụ ime ọnwa wezukọba o ezukọba o nwokọrọ ọwọma nwa mụrụ n'ahịa jikọdụ nọ n'ọgbọ o eze ome nọ n'ọgbọ o ome nọ n'ọgbọ o. Anya adọghị nne mụrụ gị bụ nne bụrụ nwa anya laka. Eze ome amụba mmanwanụ okeme okeme nwayọ o okeme dọla okeme moto o jee ime okeme anyị kwa ọlọtọ ọgba anyị ego ọjọ́ ugu mọ̀gọ́ yo ìmọ̀gọ́ na eme amaghị dọla how ìmọ̀gọ́ na eme amaghị dọla oyi bàbá tá a bẹ́ dọla oyi bàbá tá a bẹ́ dọla gbọ́rẹ̀ yóò mẹ́nẹ̀ dọla o túrẹ̀ yóò mẹ́nẹ̀ dọla o oyi na túbà o mẹ́nẹ̀ dọla ezo ezo matụrụ ime nwa nwogere nyo n'ọtụrụ ime nwa oyi na-atụmba o ụka gị igodo oyi agbata mgbọrọgwụ wolote na anyị ihe adịrọ ya. Eze ome ọ bụ oyi na-atụ mba o o cheta gị o cheta nwa gị o cheta nne gị. Obi anya no ada anya. Watch your back.